Okay. Afam bụ Kenneth, Chief Kenneth Okpalaeke. Amoye Anambra State. Ihala local government as a preside. Igbo Malamma. Mane mana asna Okafa. Lebu wanketa. Anyị ma mma anyị mara mma a na-atọgbu anyị ebe anyị kwesịrị na abụrụ ebe anyị nọ tata so nna ayọ Chineke ngozi ahụ o nyere ndị Igbo ka o mee anyị ka anyị nọdụ ebe anyị edozi obodo a ọ bụrụ na n'obodo anyị ekwe anyị ka anọ ka onye anyị ikikere ka anyị nọrị onwe anyị wee dozie onwe anyị and anyị nwabụ ndị Igbo ifo ihe a na-eme ebe a na ọ mara mma mana ihe niile nwere usoro ine anya anyị nwere culture bifo ikpuru okpu ọkụ anyị echizu mana afụzi m na ọ na-abụ ndị Igbo anyị maka anyị na-aga mba niile na-aga ebe ọbụla ịma abụ ịgazie ichefuo culture gị were obi gị maa na ichibere echichi idegoro okpu ọkụ tii n'isi ọ dọrọ mma ọ bụrụ na ichiri echi debe okpu ọkụ ụbọchị Chineke nyekwa gị ikike ichi echichi gị kpube okpu ama ọ ya bụ na culture anyị nwere ugwu onye Hausa fue tọrọ ya tata ọ na-amakpuru ya na culture ha mana anyị nwapụtara ụwa bụrụ na Igbo ama eze mana anyị masịkwa ihe ndị ọzọ niile anyị ka nwechakwara omenala anyị na-efe ọ bụ ọsọsọ mgbe ịnụrụ na vileji gị mebie kịta tupu emere na ebe ọbụla ị nọ kịta na-enwe vidio eji afụ gị ịchọọ ịfụ nwanne gị nọ na vileji i were ihe ndị oyibo na-akpọ vidio kọl gị na ya afụ and ọ fụzie gị ka ikpu okpu ọkụ ma ichi bụ ọzọ ka ihe ọ ya akpọ gị ọgwa ya taa nwanne ya ahụ nara na mba so mụ ghara ekwu na ụmụnne anyị na skuulu ihe a na-eme mara mma ihe ọkọ ọchọ ka ọ bụ mana emechaa bụkwa ebe a ka anyị werezi ya n'ọkọ stuulu mana si egbukwere ya pụta n'iro maka ana m afụ ụfọdụ egburukwu ya pụta n'iro ifudo echiri echi chọ ka ị na-aya aka ịtọ ịmara ọ dọrọ mma ya na-akpọ nze na-asa ire nze aha asị nze bụ eziokwu mana ọ bụrụ na ichi ọdọ kpuru okpu ọkụ ịmana ya na-atụ asị maka ibidogo tụba asị mgbe ahụ ikpu okpu ọkụ a so na-ayọ Chineke ihe a na-achọ ọdịmma ụmụ anyị nwa agbagotego anyị agụbago taịnụ anyị ebiene m ihe mma akpọ 60% ọfụ ndụ nke m ọfụ nwa obere oge wee na-eme ka ụmụazị anyị na-ekulite ka anyị mara ihe n'ụgbọ ọgụ jidesi obi anyị ike na-eme ezigbo omume ahụ eji wee mara anyị na-egosi ndị mba ihe a na-eme anyị nwa na-edozi obodo anyị na-eje na mba ebe iro yiri adị tie iro anyị na-eje ebe anyị na-alụ ụlọ rụọ ya ụlọ tụọ Igbo amaka mana anyị ejikọ onwe anyị ọnụ ka Chineke mezie okwu ihe ama na ihe a gọvanọ ahụ na-eme ọ udo ka ọ na-achọ iweta ize eze na obodo niile na-ebute igbusisi ndị mmadụ na-ebute ọgba aghara onye macha na eze adịghị na be ha ọ na-azụ eze nwuo ndị nke mere na eze bụ ọ na-esi na chi ha eze bụ na o nwere ndị ọ na-esi ya na lineage ha na-echi eze ahụ nwuo ndị bụ na ha mere akwụkwọ na eze asị na ogbe nke a pụọ onye ahụ nwụọ ọbakwa ogbe nke ọzọ ọ bazie ogbe ahụ ndị ogbe ahụ na-achọ kedu ya bụrụ ha eze and onwere ya abadobi ya ọ bụ maka na ịkpatara ego ahụ ịkpataziri ịchọ ka ikpugide ụmụnne gị maka ịmụ eziokwu onye tọchara ebe ahụ mgbe ụfọdụ ọ na-abụ ya na-atụtụrụ atụwa akwụkwọ onye winuru ejezie gwa gọvanọ na-ese ndị mmadụ gọvanọ a na-esi n'ọfisi ya abịa a sị nọọ nkịta nọ n'ụlọ gwara oke nọ n'ụlọ gwara oke nọ n'ime ọha na-atụtụ na ngịga anyị na-ejekwu gọvanọ bifo gọvanọ ede akwụkwọ onye jiri ewinu dị pụọ na-ebu propaganda
ọ na-ebu propaganda emegbuo ya egbuo ya mana ọ bụrụ na tigbuo onwe anyị eziokwu gọvanọ na-achọ ka e weta udo ine anyị fụ na ọ na-abụ onye raa n'akwụkwọ ahụ otu ọda ahụ onye ọbụla anakpuo ọ na-achị anaghị achịta ewerebezie etu a maka gọvanọ anyị ebiri bi bịa biribe ụnụ akwụ na-aghọta to nọọ etu o si wee dị ọ bụrụ na ọ bụrụ omume anyị na anyị na-akwari onwe anyị ugwu na-akwari ndị tọrọ atọ anyị ugwu anyị ga-eji ya mara omenala mara ntọnala mara tọrọ ibie na onye atọ ọ na-abụ ịma ịtụ anyị gbasasịrị Igbo na ebe niile nwa obere nwata pụgo eje bute ego ọ bata ọchọ ka ya bụrụ eze o were ego kee ndị agụọ na-agụ na vileji anara ego ahụ asị na ọya ya abụ eze gọvanọ jekwa ọ bụrụ o nwere ọfụrụ onye na satifiketi Thank you for your time, sir.